kedu ihe Portable na-emekarị zazu ayayayaya amebabu I live in the zoo mana with ihe niile ahụ na-akọgheri ndebe ha ya akpọ ya gbarịa visa kpọta ya London kwụọ ụgwọ blọg post oye a na-epromote ya maka gị na ha ghọta media mana ya afọ onye be anyị kwa onye be anyị gụrụ nyakwasa mina nyakwasa sa nke waze ebe ka dịbọ anyị okedo ife dị iche ya na zazu ndị nọ mgbago dofe mmanụ ife ha believe owo as long as onye a mere ihe anụnwa postuo nwee 1 million view onye a nwee potential enwere ihe o mere o ji nwee 1 million view na ife onye ọwụ na-akwadobe nke ndebe anyị bụ na ị nwere ike ịgbagide nya anya na-asị carry on carry your making us proud ka bụ nke anyị ọ dịzi ha ka ị na-achị irife arife ifo ya bịa this boy kwu ka ọ gafee okwere ebe anyị chọọ ka ọ rọ na-aga ịgbatu onye a the first comedian in Africa to get 11 million naira on stage under 7 minutes, Ogbuefi Igotuk. The first Southeast based comedian to win stand-up comedian of the year in Nigeria, Ogbuefi Igotuk. The first comedian from Southeast to host a show in Lagos, a hotel twice and sold out, Ogbuefi Igotuk. So my brand is big. There is a very big difference between content creating and stand-up comedy. When bido switch it, gebu choba agonte when bido maybe Igbo. Ichefona na mgbe bido chani ha ijeme u pidgin English. I na claim on I worry area. Kukwana ni isi worry attention ade. I am on in Florida complex. Competition ade. The only competition you have is yourself. They better than he did last year. Mo believe or the nwe competitor. I believe na ihe na-eme bụ ihe nkwesị ime. Ana need ime kale one na-eme. What of carry online man aka hang game or in pocket. Mgbe ịgbacha set gị ndị bido comedy. Kendi na-ekiri mgbe who were you looking up to? Mgbe unu bidocha kendi ị na-ekilicha ma ndị bụ ndị Lagos ma ndị bụ ndị be anyị kendi bụ ihe a ị na-ekilicha mgbe like mgbe anyị bidocha mgbe ndị anyị mgbe mụnwa na onwe m personally na look up to na side nke anyị was Uche Ogbuagụ. Bad condition when it comes to jokes. Uche Ogbuagụ, because I listened to his tape and make a tape here. Ịghọtago dịka si wee gwa before mbido gebu Uche Ogbuagụ ntị ana m egebu ya ndị na-look up to mgbe mbido switch gebu Uche Ogbuagụ ntị bụ mgbe mbido mebe ihe Igbo. Ichefuna na mgbe anyị bidocha na ihe anyị ji emewu pidgin English anyị na-eklem na anyị worry area. Thank you. I chere na equal area onye ọbụla mụba mụ. Yes. Ikwukwana na isi worry attention ade. I am on in Florida complex. Kalaka. Big deal. Yes. So before mgbe aha nne I go die. Onye mbu n'obi. Onye njọ na-enele anya ọfụma bụ I go die and basket mouth. Bụ ndị mmasị gị nọ ndị aka na-ele anya. Ọkacha I go die. Onye mere afa m daga iji kpọọ m Igotuk a. Nwolu dị afọ ozugbo. Yuzubezi Igotuk a. Everybody that has Igo to their name copied I go die. I go die. I'm not saying it. Anybody. I go yan na. Igotago. And the man jeba Agoyan. The man Agoyan is more like Igotuk. Igotuk, yes. Man anum ne when asa Igotuk na neu. Yes. Ibuari ya. Zidi ay kaya because da. Kai tinya yan. Yes. Ya na azakwa nnukwu na when asa Agoyan no mu aya. Onwe na asa Agoyan na emekwa ihe radio. So Facebook mumba so somebody abia na chat him I love your program on radio na nekwa na maya biko Agoyan na minje bazia school teze Agoyan baba then obelo gese sifa wolukwo Agoyan ke no lo nwe na ya e mara ihe na ya na ze we ya gbara boss na sinza mulo nwe bri ai because I go be akali everywhere. Please go ahead, please. Okay. So I go die boy nene jela anya oga na ife gbasalo pidgin English kind of comedy and basket mouth. Then ife gbasalo Igbo kind of comedy. Mgbe mbiazi blend ya mebezi ya aba. For that na mwesuru English, mwesuru Igbo. As long as need the good, you kwuru tọrọ ụtọ. Amu. Yes. Look bezi up to Uche Ogbuagụ. Chineke mekwuzi amala. I meet Uche Ogbuagụ.
Or bụrụ a kind of person that wants everybody to grow. I mean, the problem industry I nwere bụ ndị mmadụ achọghọ ka ibe ha grow. All the few people chọrọ ka ibe ha grow. And the few people na-ada afụta ibe ha as threats. Otu anụ onwe onye m na-afụta as threats. Yes. Reason bụ na ama nna dị iche. Ihe m na-eme dị iche. Craft m dị iche. Pattern m dị iche. Onwe na-akọpị kama na mmadụ na-akọpị m. Ịma how many of my jokes ndị comedian nọ n'Ọka ji were pụọ n'afa n'ọgbam pụọ n'afa Yambaba 1 Yambaba Kedafia Creative Monster Kedafia nke a na-abịakarị show na-eche mba nọ nke na-abịakarị show onwe show mee na Gentle onwe show mee n'ụlọ ụka show mee n'ụlọ ụka ke n'ụlọ ụka Milioma. Okay. Milioma. Coming doctor, Milioma. Okay. They use joke mu ka nkono. MC2 mic mgbe ọ na ya. Onye nke a ọ jide. Onye nke a ga-ekweta na ọ pịagide m ya. Even if you're there. Oh ya kwa. Ịghọtago. So onye obodo my man. Onye obodo my man. Onye obodo n'onwe ya kwuchọsị m ọga biko hapụkwa joke hapụkwa joke onye obodo na admit ọga hapụrụ m joke ọ were joke ga dị ka keke ọtọ nọ ya ọwọ benz. Thank you you know so and uche Ogbuagụ na-enela ya melu m ndebazie creative on my own na-achọsị ka m create my own jokes because mgbe anyị bidocha joke ndị mmadụ ka anyị na-akrak so ndị mmadụ na-akrak kwa nke ekita ewe n'iwe because enwekwara onye kọpịrị nke ya ebido mewe nke so onweghị onye na-arụ moto kịta naanị ya asị na onye nwa kreti moto mba enwere moto ị na-ele anya copy bụ something way that of has life been now there. You know, talking about comedy, Uche Ogbuagụ is somebody that we don't talk about enough. anyị na-eje side ahụ You got to go so much respect to Alibaba and all those. Man, ekwube king of comedy. Hana obuna has no Lagos. Man, obuna Nigeria. Because as big as Basketmouth is, much respect to him. He's a legend. He's a boss. I've heard some of Uche Ogbuagụ's good jokes. In his jokes. Yes. Some of these big guys, they're listening to Uche Ogbuagụ and they say it in English. I'm telling you, when you want to say legends of this game. Ịma onye melu ji wee kpụ ya afa mana ndị mmadụ ime ihe ka ọsụlụ ya ndị Igbo enwere archives and entertainment. History. Yes. Onye melu even in movie, even in comedy, even in music, they don't celebrate their legends. Onye melu ndị Yoruba, ndị Warri ji wee take you over. Because as it is right now, I can celebrate King Sunny Ade. I can celebrate Sina Peter. Yes. I can mmadụ one Baba Suwe. Mmadụ one na-celebrate Teresa Ọnụọra. No, Larry Gaga na Flavor ha no. Elotakwa ya emekwa ya ọpụtakwa n'ọkụ. Mike Ejeagha ewepụ na brain jota. Meru gwogwongwo onye echetara ya. Ife ndị Igbo na-eme ofu onye mmekwa ha na enukọrọ trend ahụ trend chakwa onye ọ na-anakpụkwa bịa. We don't have Hall of Fame. If Nobu na Nwele will be celebrating people like Zebrodaya. I mean, not Zebrodaya, Zerowa. Zebrodaya, Zerowa. Zerowa de. Odera de. We have to be celebrating people like that, but we don't do that. Yes. Nkemowo, I kwesị ime akwesị kpụ structure. Ọ bụ na Nkemowo onye Yoruba. Nwanne. Ihe ndị a eji eme. Na-ekwu this man, one more person Kano ka we are one of ndị gụrụ egwu mgba. Ọkụ wa si adị o.
Now look at this man is still alive. He's still alive. Onye de echete ya. Oh, one boy be made video with him the other day na TikTok. E wes no ya akadendo. OMG welu Okwefolo Okwuluora. Okwuluora. Yes. Okwuluora nke anyị nke Emmanuel Oko. Okwuluora na-ekene na-enyelu ndị mmadụ aka. Onye nwana Ezigbo afia, amara m ezigbo afia. Yes. OMG like that guy. Ogbuefi yo melu ndị football club ndị Rangers. Kwifu ko si rebrand ya. Na ndị mmadụ onye platform ya onye ọ na-like bag ya. Ife ndị Igbo ba anyị na-eme bụ taba afụ ahụ nya ya na-asị you're making us proud. We are proud of you. Ngwanụ celebrate ye na onye otu kwesịrị isi celebrate ka legacy ya ahụ nwee ike tọọ mkpọ na anọ ọfụma. We don't do that. Ịmụ ihe ji agwa gị ya because na m anọgo side a na side eni. Anọgo m east gbago west. So afụgo m the difference. Onye kpọọ ọbịa ọkpọkọrọ ụmụazị ewere gba bọ ozugbo. A whole chief Osita Osadebe with legendary Okwana. Ogbuefi even at n'otu ọnwụgolu Osita Osadebe ekwesịghị ịdara celebrate ya. Oliver Dikokwe. Ali Chukwuma. These are people that use their talent to give you classical. Sublime. I say celebrating Michael Jackson upon no one. What's different with those people and this and with Michael Jackson and the only thing the different one Michael Jackson now they say they have value yeah. Man, I want have value honkai. I'm telling you, yeah. Negodi Oliver go no. Now let me tell you, there is Ninja here. How I suffer to sell tickets on my shows. I don't get sponsors on my shows. I didn't even want the sponsors on the show. Even when people have seen that this young man has tried to break out from, to break into Lagos market from the east. Other people. Kafana Abia. That means that this guy is trying to export our product. Yes. To the market. Yes. Emmanuel no Lagos. Or for example, like AY. I didn't use AY for a mayor stick because these people have been in the game for a very long time. These are people we looked up to be like them. You understand? But whereby we are sponsors who sponsor, even our own people will sponsor somebody else events. More than onye nke ya. Osigi no onye not the popular now man onye na onye man when somebody na try kwa need that your help. Ị na-ejegolo ebe julu eju. Which name akwu na ebe ahụ ejuru eju ebe ahụ notice ọ dị. Yes. Onye kwesịrị use ka e wee notice because onye na-apụta. The all know mere people will see it. Amara ogwa be ihe thank you. Kwele anoko. Thank you. So that is the thing name. Ọ bụ na ndị ba bido. Ekwesị ibido godu ndị ba oso ni ya nkwubu onye ọbụla chọrọ ịbụ ọga, onye ọ na-achọrọ ịwụ boss. Mana ha amụọ na ife gbasara entertainment a. Entertainment a. Enwero boss. Ya mba bụ ote nọ kịta ewu nwa boy. Yes. Odogwu bubu ya. Yes. Ewu nwa boy na Gbam ga. Yes. Mwenye jigwa na ewu nwa boy na Gbam ga. Boso on ibido mewel cameraman mixer guy oga. Hapo if you need empty because he happy camera appear nka me mixing. If that you're nobody. Yes. What makes Gbam? The collective effort of Yes. So may imagine na group a na-eme Igbo Igbo award night. Group ka na-eme so anyị bụ ezigbo Igbo award group. Group ka na-eme Igbo Amaka award group. Na 3 of them or ha niile gbakọtara aka ọnụ asị ka enwee one particular award production award company gonna recognize our own Hades. Una complain na ha enye Flavor award. One nde nwe.
onye nye gị award ka e promote we ha nwa nọrọ. Kedu ihe Portable na-emekarị? Zazu ayayayaya amebabu I live in the zoo. Mana with ihe niile ahụ ọ na-akọgheri ndebe ha ya asị gị n'ọnya highest. Jee ga-egwu Portable Zazu a jee ga ihe niile okwu na ya okwu n'ebe ahụ mpụ ekpa eda kilam duam jee ga onye na-anụ Yoruba ya kọwa ke na-eghe ihe onye a na-akọ ifu na ihe niile ọ na-akọ ọwụ nonsense mana ya nwee oke with nonsense niile ahụ ọ na-akọ ndebe ha ya akpụ ya gbarịa visa kpọta ya London kwụọ ụgwọ na blọg e-post oye. Gịnị ka a na-eme? A na-epromote ya maka gịnị ha ghọtara media. Mana ihe afọ onye be anyị kwa onye be anyị gụrụ nyakwasa mina nyakwasa sankewaze sankerewa ebe ka dịbọ ya onwe ife dị iche ya na Zazu. Kedu ife dị iche ya na Zazu? Mana ọgwụ ofu ndị be anyị anọ gị ka ọ na-asụ n'ọmị akwa nsa ya na ka ọ na-asa sakwere gị ka ọ na-asakwa ife onye onye ejeche ife ya arụ gị ka ọ na-agụ eriri ya mmadụ diọkpara mmadụ tetara ọrụ mị akwa nsa mị na-abụ ihe gbara ya n'isi onye onye ejeche gba abụọ ka ọ ghọọ buru igbugodo the zeal gbuo the charisma gbuo ihe niile wute ọnụ complete adị ma ndị be anyị ikritisize mmadụ na-atọ ha ụtọ. Ịhapụkwa na onye ahụ sị ya ngwa mezie ihe onye a na-eme onye emenwu ya and ofu onye criticize kwa ha na ofu onye nke ọ sịkwa ha na na-eziokwu onye nke ọzọ ajoin ya na-eziokwu onye nke ajoin ya before you know what is happening egogo obi onye ọnwụ na-egbugo onye a. Ndị nọ mgbago ndị Yoruba dofe mmanụ ha ife ha believe owo as long as onye a mere ihe anụnwa postuo nwee 1 million view onye a nwee potential enwere ya n'ime enwee ihe o mere o ji nwee 1 million view na n'ọdịrọfele ife onye ọwụ na-akwadobe a na-epushie nke ndị be anyị bụ na ị nwere ike ịgbagide nya anya na-asị carry on carry on making us proud ka bụ nke anyị ọ dịzi ha ka ị na-achị irife arife ya bịa this boy kwu ka ọ gafee okwere ebe anyị chọọ ka ọ rọ na ga gbatu onye a bịa gbatu onye mba he's doing too much mba ọ sị ya ka anyị pụta there. That was not our plan. Ọ sị ya ka anyị pụta gị ka ọ na-eme ka anyị chade ya na edo ọzọ funny eburo a comedian edo ọzọ funny na eme ha nwe efe ịmụ ya na-agụ na-arịtuo di ya ọ mụzịara ekwechiri anyị nọ ebe a we are not going anywhere. We dey because we are doing it with passion. I had a beer for ihe dị na ya ya na-enweta na ya bụ jara. You know when we started comedy ya bụ aka okpuru m ebe a we do uninvited ihe anyị na-ayọ biko nyenu na anyị mic biko let's show ourselves. Ndị kịta anụnwa ịmaọkwu ịbọọdụkwu dị comedian ngwa jee na-eje amụọ sị na ndị anyị akpọmdo isi ya ngwa bịanụ show ọ sị wolu picture ntị na billboard so that ka ama na ose abịa. You understand? So ndị be anyị ndị Igbo be anyị dododo ka nna ayọ and gọọmenti adịghị enyere aka atọ. Yes. Gọọmenti so ndị try harder small bụ ndị Imo State government during the time of Rochas. It really helped entertainers. Enugu during the time of Sullivan Chime. And check now, that was when so many artists sprang up. Yes. I don't need to go anywhere for greener pasture because I'm okay here. You know why? I am into land banking with Pine Leaf Estate and Properties Limited. Abi una no know say doctors too dey into real estate. Na Anambra State anụnwa imewuru onwe na comedy gụwuru onwe na egwu ego ife gọọmenti ka ụchọ. Gọọmenti of Anambra State enwe the time Let me be honest with you. Ọ bụ no ye dị ka no Imo State government mgbe ke Rochas because I could remember na emechalụ mee
so many of them SAs. People only try to kwalia na Anambra Obiano. When I think he was the one that brought in Bob Manuel. Yes. And Zubi Michael. Yes. Otu akwa ka ndị Imo State si wee kpọbata Nkiru. Sevanos. I think Chief Imo. Okay. Yeah, I think no one bring Chief Imo something. These are people that are representing you people well. Honor them so that other people in Jelufanya will have more energy and encourage to keep doing it. Ndị mmadụ afụtabakwana, ndị mmadụ akwụsị ịfụ ha less. Ebido malụ na talent. N'ife dị ebe a. N'ife dị n'ime ya. Yambaba. Kedu ife eji wee mali? Ọkwa odogwu na Aisha na ya na nwunye na-enye a na-akọ ọnụ na anụ ọgụ. Na-adọba mvamvam. Ngwanụ n'ọnụ n'ọgụ nke post onye ka anyị ma na ọ ya aga ka nke ya mba. Yes. There is something special. Even ime first one, season 1, season 2, season 3. Ọ dị ka anyị mere ịgba break. Ọ dị ka onye na isukwu akwa ndị si we will never watch you people again. Yes. We will block you. In fact, I will follow you. And ọgbọsị eji ekwu I will follow you ka followers iji arị. Ụbọchị anyị asị we will not watch you again. That day ka ị na-aka enwe more view. Yes. Yes. Ịghọtago? Yes. Even though most times some of them indirectly like ri na-eme o. Yes. Mana anyị ukwu si na why iji jiri ọgụ a ha na-anọ. Yes. Ha nwa na-anọ n'ụlọ ebe. Na-agbalị ego. I werezi ọgụ a na-agbalị ego. Ịghọtago? Well, who do you think you are? Who do you think you are, my brother? So that's the thing and my ndị Igbo be anyị. Anyị enwere any award company at the whole of Southeast? No, we don't. That's where ịma nwe mgbe m kwuru na nchi ime seminar. Yes. Ewe tam. Yes. Buo m kachi nchi. Where destroy your esophagus. So ka I touch na Uche Ogbuagu well. How Uche Ogbuagu, how big do you think he is? Uche Ogbuagu to me should be a course to be studied in university. Exactly. Uche Ogbuagu is an institution. Bad condition. Uche Ogbuagu bad condition. Uche Ogbuagu was schooled the one day was looking up. They were waiting for them. How big was he? You know why they are not that big? Is because they were not seeing their face. No audio. And there's no way to watch them. Or limit even. But you won't blame them because not if I meet at that particular time. At the end of the day, Gordon, so me how's your audio here? Yo man. Yes. Berlusconi Records. So, ihe sokwu wee mee ọ dịka Uche Ogbuagu adịrị ada anara flowers ya bụ na ọ bịazie politics. O mekwuzie ya focus ya more on politics. Ebe ọ ya abịa kwucha okwu chọọ unu BP onye nweta 1 naira. Ka ọ ba nụnụ na focus ọrụ onwe ya na nke ya. Yes. He has gotten the name. Mgbe social media Facebook pụtara ka anyị nọ ma na ndị n'obodo Igbo n'idiri ihe anyị na-eme. Mgbe ebidocha ọfụ ndị n'obodo Igbo enwe one woman every month o send alum $200. Mgbe mpụtacha ọfụ 2018-2019. Ịma na ụmụazị kịta amụhụ na enwe mgbe anyị wụ akara ọkụ. Yes. Na ihe anụnwa anyị nwa bidoro ya. Yes. Inyu ozugbo. Because agụba ndị bido Facebook comedy skit with Igbo. Ego onye obodo. I nwa bidoro ya na Anambra State. You and onye obodo, who would you say started it first? Onye obodo bụ ụzọ mee first skit ya. Okay. Nke ha nọ na-ekpe ekpere na ekpe ekpere ndị Ọnịcha. Okay. After 3 days o ji mecha nke ya mee nke m ebe nọ na-elesi mmadụ afịa na-ekpe ekpere. Okay. Main market. Okay. So the 2 skits trended. So I bidozie consistently. Chobia na-emezie back to back. Onya mere onye fụ m ọkpọ m onye obodo. Onye fụ onye obodo ọkpọ ya Ogbuefi. 2 of us ndị mmadụ na-eche na mbụ onye obodo. Even till now aka na-akpọ m onye obodo. Ịghọtago? So mgbe ahụ
mgbe anwa asa 2018 mụnwa onye obodo Black Albino I agree. I call ya 2018, 2019, 2020. 2020 aha nọzi na corona. Other people spring back up. Even Yes. I bido before Sabinus. Yes. Yes. I ran over before Sabinus. And brain daughter. And brain daughter. Imu ihe limit like the language. Because ọ bụ na anyị mebelu English earlier. Ya na anyị pụta with Igbo. Mana our source with that Igbo. Yes. Mana ọ bụ na anyị bịa blend ya, we will go further. Or beyond or above. Beyond. And the reach I win now. Because every other people will accept us. Yes. You got to go? Yes. Oya melunda ajibia with English. Because onye nọ na social media 2018, 2019, 2020. Yes. So unu ka na-enene. Onye obodo, you, Black Albino. Yeah. I think it was after this set. Was it Ezege Ezege now came up. that joined? Then 101 Then 101. now came up. Ịma na 101 na-emebu Igbo. Yes. Igbo ka o ji bụ emebu nna. Yes. Ọ na-asụ Abakaliki. Woman leader. Woman leader. Before we mee skit nke ahụ mee na-akpati. Fan nọ n'eku or Fan something. nọ n'eku. Onye nwa wonu skit pịakalịa. Nyanwa ghọta n'oge. Switch to English immediately. Funny bros. Ichefugo. Ịkọtara m. Mgbe izu obido Igbo ka obido. Mgbe ọ na-amakpu ọfịa. The first time I saw that guy's skit, I said, posturu m ya na page him. Said, this guy will go far. This guy will be big. Because why? Check ya afa niile na akpọs. Everybody comes out with his concepts. His own niche. Your own. I craft ya. Ị na-eme ihe a ka eji male. And that's the secret. Ndị a na-ebido amaro. No matter ihe imeli ihe otu. You cannot go above Ezega and onye obodo. Because these guys Are the professors. are the professors of it. Ịchọ ịkọpị onye ime market, onye ime ahịa. No matter ihe ọsọkwa gị mee ya, ị ga-agafe Ogbuefi onye ime market. That's his niche. Ibido ime ya say, okay, ọ na-eme ka Ogbuefi. You remind me. You remind me of Ogbuefi. So ihe anụnwa bụ ihe ndị obele amarọ. O socha n'ihe a chọrọ ịkụzicha na seminar. Ka onye ọbụla amụta ka ịmalụ nke yi. Mana ha chọrọ ka ikwe na your page. Ka ha ya dị ikiri ya because I bịara ọbụla comedy. People don't value what they don't pay for. Thank you. The people do not value it. That's how we pay school fees. Exactly. Imekwara ha ya free. O nwere onye ga-value ya. Fact I said not comedy. Thank you. You mentioned Annie Dons. Yeah. When I knew that you had a relationship with the Annie Dons was one of the shows you did, I think Sopron, that Annie Dons came to spray you money. He was not big then. Yeah. I think he did one song then a trend where Yeah. I think come back Owinicha I hear life or something like that. So he came to spray you money. And then he quoted that Nonya Ifo Gaga very far. Yeah. You said it, and then I was there, so I'm a witness. Nonya got very big. Yeah. That people should remember who this person is. Oh no, to Ikodia Kanonu, as if more. You know, I have that ability of mfoge ni neme idi good bone ya gafa. I can prophesy it. And with that ability, mas no amuma amalum. Mana the few people who go le fulonya, onya ya gafa. Yes. I know creativity when I see one. Because I'm a creative. Get one on wegi done eba. Yes. If creativity in ama. Yes. Because get one on wegi good. Ima hamorogi, the mother hamorogi. Yes. The mother hamorogi when we a very big blogger ya bu idecha story. Yes. People, the comments na abia na yo mgbe one blow cha. I feel na e na face. Yes. I can a day here. Yes. See from ide here maybe memes. Yes. From memes ka vice president of Nigeria. Yes. So memes the only memes. Now the whole Nigeria, vice president of Nigeria recognize go. Yes. That's creativity. Yes. I agree. Before he make this year,
Ibe a na-ewetekwa ego. Ibe a na-ewetekwa ego edidiri fi ihu anyị. Ya mbaba na-ewu. Ya mbaba na-ewu. Amara onye bụ ya mbaba. Nwoke na-awụ na. Amara onye bụ ya mbaba. Nwoke na-anwụ na Akwa Ibom. So when I see creative, ana m ama. Yes. Yes. Mfu enwe talent, mma agwa gị ho inwe talent. Yes. Ịma na skit making is very different from talent. Yes. Skit making is like acting movie. Anybody can open camera and act. Can do whatever they want to do. And act. Here this is there for you to act. As act is professionally you normal a talent your talent or not, and your creativity. You got to go. Yes. And your creativity. So most of the people name skits. On a bun nature for them. Art Italian man, you abro talent. Art Italian art. Man, art. It's not your talent. Or draw in him. Onwe ya bịa crack a joke, crack cham. Crack a joke. Amụla mana obro talent gị. It's not in you. It's not in you. If onye ọ dị in, you need rock agwa gị. That's why most times some people see me on stage. I see he performs naturally. What do you know? He da agota in olotu anu in eche can say he get one man. The man where ya can call it car calling and no me okwu the same okwu ahụ na ị na-ekwu na-ekwu na amụ. And do you know the funniest part is that aside mic, mụ na ya nwere ike ịkpa nkata for 1 hour ịma. Yes. But if I have mic, yes. Ihe ọbụla m kwu ya na-atọ gị amụ. You're going to business. Thank you. Then when they did naturally funny, now I get a had on a good in my head, your mic, you'll be laughing. When they buffer by a business, you'll be laughing. Again, I go die and I go. No, but again, I go die. I don't know. Imam muda mudo to plan way apple. Again, I don't know. Normal aside mic. Imam mudo to plan. Man, I get at the stock and all and yeah, I'm but that does not mean that the stalker is bigger than I go die. If you yes. You na basketball ta no go. No. You na basket no ema mudo to bulam. What do you mean? Let me on na ban nkato na. Man on wete now on stage. A man of beast. Igotuk, you took on to Lagos. Yeah. And you did it big. Yeah. Igotuk, would you say that you're the biggest comedian in the Southeast now or in Anambra now? Would you say that for a fact? I'm the biggest comedian for myself. Okay. I'm not the biggest. I'm not saying I'm the biggest comedian in Southeast and the biggest. If you're talking about Southeast, aside in the Southeast, and we're comedians see from Southeast. Okay. Not Lagos, that are big. Okay, let me put it this way. Hey, what I go? Are you the biggest comedy export from Southeast? Depending on the kind of export. Okay. Hey, what I? Oh, depending the kind of export. Okay. In a Obono comedy show. Go from East, J Lagos. Okay. Onwebono Emelia no so mu amegolia. Okay. So for now, omu awo onye begolia. Yes. Enwezi ozo melun. Iwejuba am I the biggest or not? Yes. And iye big no wana. Everybody is big. In their own rights. In their level. Okay, for mu wano wem kita second and the big kita. Enwebe ma bata ya afu. Okwa na ejenu show, okwa mu na big stars na ejenu show. I really show and what they na afu. Last 2 weeks, I know I go die, I go save, Maleke, go dance. I'm in the show na Abuja now. I focus on them. Oh, yeah, me music, age where my Ogbuefi no there. You understand? As long as level gawa, it the big. Like me, and what I'm number one. When you're number one, you know why? Onye ọbụla na-eme ihe iche iche. Na nke ga ịbụ number 1. Ịbata na nke m, efu na iru ho dị number 100. And ịbata na nke
efu m na-enwe ọjọọ dị ka m imepe podcast kịta mepe podcast mmeje wee magbam aka mana podcast ka anyị na-eme Yes. ihe eji podcast ụmụanyị nke na-edu mana as long as South East is concerned gbamụ podcast ahụ magodu for now ọzọ bịazie amabazie aka onye ka na onye akarọ mana for now enwero my brand is big on its own as Onitsha to Lagos. And that Onitsha to Lagos has a mission. Mission ya bụ ka anyị exportụọ ihe anyị nwelu to ndị nọ Lagos. Ka a na-afụkwa na ya na ọ bụrụ oge niile Bini, Warri, Bini. Ịna idiri ịmụ anyị. Maka gịnị anyị nwere ihe anwa. And I have proven it many times. The first comedian in Nigeria to ever, in fact, the first comedian in Africa to get 11 million naira on stage under 7 minutes, Ogbuefi Igotuk. The first Southeast based comedian to win stand-up comedian of the year in Nigeria, Ogbuefi Igotuk. The first comedian from Southeast to host a show in Lagos, Eko Hotel, twice and sold out, Ogbuefi Igotuk. So my brand is big. It's just that our people actually recognize which is their business. That we are going to be doing that in our vision, just like Gbam. He also kwasị na akọrọ na Gbam. Ị ga na-eme ihe na-eme because gịnị ị nwere vision. Enwere na-achọ. Enwere ihe na-achọ. And with time, people ma ihe ahụ ị na-achọ. Because ha na otu a na-enene ya na-enene ka ama na ọkpa ha na-akụ kpa na ị ga-asla. Ị ga-adakwa. Ka afọ na ịdị serious. Ịma ndị be anyị adịghị enyere gị aka mgbe ị nọ n'ọnwụ. Yes. Mgbe ọ dị ha ka ya ọ dị ha ka ile tọcha na ewee bịa. And a nọ otu a na-enene gị ka ama ma iyi na-emedi inwe future na ya. Consistency, whether me ga-emekwu ya echi. Thank you. Ị ga-eme ya next year. Thank you. Ị ga-eme ya nwanne echi. I believe that with time, for my comedy show, ntinyekwa na date tinye the first flyer. Company will call me. Ogbuefi, what will your show cost you? And pay me. I believe, come. Yes, I believe. AY a na-eme ya now. Basket mouth fa na-eme ya. Bovi fa na-eme fe. So this is the working time. This is the building time. Mbido ife na afia arụ. Nwayọ. With time. And I thank ndị Igbo. Ana m ekenesi ndị Igbo ike especially. The kind of love ndị Igbo show go m. Oya a na-ekwu na Igbo love onwe ha amụ ha na-atọ m. The kind of love ndị Igbo show golu m. Afụbe m onye show golie na the history of Nigeria entertainment. In fact, history of Igbo entertainment. Ego niile aha atụlụ m na AY Life. Onye nde tụlụ m ya ndị Igbo. Show m mme na Eko Hotel. 95% of my people ndị bịa na the show ndị Igbo. Comedy skit na-eme 100% of ndị na-enene ya ndị Igbo. Ị mana na-eme show to last show I make this year. Post kwa na show, you see people buying tickets. Same lebe ndị na abroad, ndị na Nigeria. Give out to people. Nye ndị mmadụ. I love you na-eme. We are proud of you. So o gosigodiri m na ndị Igbo they proud na ị na-eme ha. Mana ịbịazi baịrị onwe ihe wee baịziri gị ezigbo aja n'ukwu. Because onwekwa ebe onwe oge olu break it down. At a time I wanted to cancel. He said no, man cancel. Ka I push bia. Ọ daa na ya ele property daa na ya agba mbibi. I may my own I achieve ya. Legacy. Yes. Ịma ndị mmadụ ada afụ the story. I mean ada afụ the pains. Ya na afụ the glory. So yes. Make sure you give them that glory. You got to go. Yes. So my brand is big, but I won't tell you no more but the biggest. But I'm doing well for myself as Ogbuefi Igotuk Onitsha to Lagos. You took Onitsha to Lagos
Keta a na-ekwu na copy akarịa. Zanzino did the same thing. Would you ka ihe ga-akpọ the thing? Ị ga-asị na onwe na copy ibie, or ị ga-asị na the this is what we want, that the ministry is moving? Mụ na Zanzino adịghị eme ofe ihe. Okay. You know, oil problem ndị Igbo nwe. Ya ndị be anyị nwe na entertainment a na-afụ onye ọbụla ihu ya na-agba na social media na unu niile na-eme ife ofu ihe. Onye mere eji a categorize ndị na-akọ ọnụ na social na Facebook, ndị na-agụ news, ndị na-eji agba ndị dibia vidio, ndị na-eji akwu maka ndị ụka. Asọ gasị ihu na-apụta na Facebook ị na-asụ Igbo, ị na-eme comedy ofu ihe ka unu niile na-eme, mana ha amụghị na anyị dị iche iche. Zanzino is a pure businessman. Zanzino je Lagos ime business. Not to do comedy show. Not to do comedy show. Is Zanzino a comedian? Anyị ncha nọ na Lagos. Yes. See Zanzino face to face. Adị m ekwu ya n'azụ. Which other people chọrọ ọdịmma ya gwale ya or understand ya ya. Tinye n'ọlụ. Today look at him. You can be a show promoter. You have the name. You have the good name as Zanzino. Because you have worked in the radio station. So you have built your fan base. And you are into event planning. So you have everything. You will ihe to sell. And they are mad. They are big. Virtually all the big men in Igbo. And they have mage. Apụ niile na-eje crack joke. Abi? Nwanne m idro good na joke. Ma ọkwankwere ya n'iru. Anyị je nọ na Lagos. Mgbe ndị mmadụ sị na mụ na ya na-enwe beef. Anyị na-eso okwu nwanne. Mgbe ya n'ihu, idro funny na joke. Mana when it comes to MCing, ana m ewe niile aka enu mpa. Ogbuefi MCing, he recognize people. Itu mmadụ afa. Zanzino nwere ya. If care is not taken, after Okumeleze, Koboko Entertainment, I think Zanzino is next. Among Makondos, Afubo Mundozo. So you're saying that Zanzino is more like more of a tank crier than oh no one must be you know tank crier. You know one must be you know tank crier. Itu mother for now. Zanzino may 2 afọ ọfụma now. Zanzino ye 2 gafi nye 1 million naira. But he cracks jokes. Afube kwam jokes or crack. He cracked jokes now. On a football joke corner joke on a crack, it doesn't get to you. That doesn't make you laugh. I told you that Namfo, a talented comedian I know. So if he cracks joke, I say that one name did good na comedy. You have to know that I know. Can I happy they deceive you why? The worst thing you make as a friend is to deceive your friend. Oh, when you hear the joke and MC na crack. You know, like kuchalo 1 or 2 few jokes. Obu manka ho na eme ya. Okay. Man obu say put as a stand-up comedian no to anno. 20 minutes. Okwa gini ya na-emekọ show na Peterson na Onitsha Den. Show nke anwa. How many minutes ka ọ na-anọ na stage? How many jokes ka ọ na-crack? Ana m ajụ gị na-ekwe n'isi. Ogwa bụ guest. Host. No, let's just be truthful to ourselves. We are all doing well. Yes, in our own. We are on our own way. We are all doing well. So he is a pure business, and I applaud him. Even sometimes when I them come to Zanzino, I partner we may show because we will sell. He has the energy. I have the energy. He has his crowd. I have my crowd. Me imagine why haven't you? Why haven't you guys done that? And when everybody has his own plans and things on him, you know. Because Imana adding very close to you and adding very close to Zanzino as well. You were once his PA now. Okay, Gidiji, but you were once his PA. Yes, I was once his manager. Yeah, his manager. Yes, I manage his shows because we respect our craft and everything. Yes. So at least Adam my way of you, Adam my way of him. Yes. Obia sometimes or they could nab and I got head to head. Or they can wear no feel. Ihunu feel. In every industry, I 2 people
na superhead a na-ada enwewe opposition a enwe ndị ya achọ ka ha join onye a nwe ndị ya achọ ka ha join onye a so ndị joinere onye anụnwa bịazie a na-ekwu a na-agwa onye a ha joinere dịkwa ka onye anụnwa kwuru ihe dị otu akwa na nwekwu ihe o kwuru ịghọta why that and igwu onye ahụ eburu ya n'obi kama onye a ga-confront onye a nna ya ekwuru ihe dị otu anụnwa ọma confront o buru ya n'obi. You understand? So mgbe ahụ unu che na onwe I did in a very good terms. The only thing is that na two of us ada anọkọ ofu ebe ọkwa mụ na Zazino na-eje ọlụ wedding no funny bone traditional marriage ọ bụrụ mụ na ya jelu the event. You understand? I'm glad that you'd agree that none were strength, yeah. Hi. And the only Obuna, you feel like he should concentrate more on that strength. And since he started concentrating on that, then they're born on now. They're born on. No, Zanzino is very big. It's very big. Do you watch football? Not that much. Okay, man. But do you understand football more? Yes. Okay, Obuna comedy kita more entertainment ka football. Ni mengi na Zanzino. Ka onye bụ Ronaldo ka bụ Messi ma ọ bụ kedu footballer ị ga-akpọ onwe gị kedu footballer ị ga-akpọ Zanzino ịma amaghị m onye unu na ife unu na-ewe Messi amaghị m na na-ewe above Ronaldo ka Ronaldo ka unu na-ewe above Messi. Okay, nke dị Ronaldo for you. Ronaldo did good in his own hard work kind of football style. Messi is playing a freestyle and enjoying his game. Okay. Mana Ronaldo, if we are on a pitch, yeah, man, this is hard work. This is dedication. Okay. Mana Messi, if this person is enjoying what he's doing, you enjoy. Enjoy. So, in which aspect or in stand-up comedy can make a rate be a Messi or Ronaldo? Or in MC comedy. So, can you feel who the number one between Ronaldo just like and you Messi? said now, Messi and make effortlessly. Yes. Ronaldo is hard work. That does not mean that Messi is above Ronaldo, and that does not mean that Ronaldo is above Messi. For you? Yes, for me, because when you is enjoying, just like you're enjoying asking me the question, and I'm enjoying responding to you. Yes. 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 So one thing I will tell you is he is 1,000% over good in MCing and organizing shows. That is his strength. One. Monuga head to head. One. I am 1,000% good in doing my comedy skits and doing my stand-up comedy. I would like you guys to one day tickle strength to no. I think Uncle SP has said that. No, before, definitely. That imagine a combination of Ogbuefi, Igotuk, and Zanzino doing something together. Because he's my friend too, and then you're my friend too. We would appreciate. I may or Stanel, no, I see. ICC, something like that. Bata crowd, because we have crowd. So, this show, what will Zanza be doing in that show? And then what will he be doing? If he can be the MC now, the compare of the show. Okay. AY name in a show, yeah. AY crack jokes too. Okay, Zanza can be the compare of the show. Then you, I'll just come and do my comedy stand-up comedy. More like the headliner. Two of us will headliner at the show now, because it's our show. So two of us are at the show. Oyena feel na for Zanzino as a comparer, as an MC. Yes. Oyena for Ogbuefi as a comedian. Yes. You got to go. Yes. And comedy shows I name most times na relationships. Yes. You got to go. Yes. So anyway, more of comedy shows na abo. Onye nke anyị ka anyị je support nwee comedy shows na-abụ ihe ọ na-eme ọ dị good na ka anyị je just like basket mouth tie show ya kịta people are going to go and laugh because it's basket mouth ada eje ka anyị jee elie maka na onye nke anyị yes ịghọtago a na-eje for the value. Yes.
For the record, there some jokes in Zaza Krake that made me laugh anyway. Okay. So I'm whether man gas na ka coincidence. Mgbe Zanzino bido chalofo na radio station. He does jokes now. Mgbe bido chalofo na radio station. On na arụ na Sapiensia. Ha wana host no evening shows now na radio. So he does jokes. But what I'm trying to tell you is that the jokes, abro jokes, he get put out to a stand-up comedy show. Kwechiri, no 1 hour. Okay. As an after man alone, we are. How many comedy shows has he gone more than MC show events? Okay, like how many comedy shows say as a guest comedian, yes. More than MC jobs. There is no weekend in every occasion. Ndị Igbo gbasiri ike na-eme Zanzina Adeja as the MC. As the MC. There is no comedy show gbasiri ike a na-eme na Southeast or na Lagos. Ogbuefi Adeja. I agree. So it has already answered any other thing. Always go where. Let everybody concentrate on their and if that's one thing na gwa ndị mmadụ. If you understand your strengths, mala ebe bụ n'ebe a ka akpọọlụ gị. Otu ego esi chụgị ọsọ. I don't need to go anywhere for greener pasture because I'm okay here. You know why? I am into land banking with Pine Leaf Estate and Properties Limited. Abi una no know say doctors too dey into real estate. Just like you now, you understood social media. If you na-eme ndị mmadụ amalụbụghị na gị nwa mere understand the social media. Ma egogo social media, gụọ ndị nọ n'ime ya na ndị na-ekesị ka akwụkwọ, mara ife ha chọrọ. Na-enye ha ife ha chọrọ. Mana enwe ya mabata na ya kịta naanị ihe ọ chọrọ bụ ka ọ dị ka ya mbaba. Mana ọ chọzi ọdago ihe gịwa ọdago wee dị ka ya mbaba. So, watch ya. Immediately, Ogbuefi understood that I'm good in stand-up comedy and I'm good in my skit making. I need to export this. I exported it and it's paying. Immediately, Zanzino understood that I'm good in event planning. I can do this. I'm a mummado. Look at him. Obraham Peloni Obose. Mighty you 3-story building where blocks of flats. Yes. So there is no need of a competition here. At all. Competition. The only competition you have is yourself. Yes. Okay, they better than he did last year. That's the only competition. I believe in the competitor. I believe in the name and I need to kale. That's why I venture into movie. I do my shows. I do my skits. I want to be better than what I was before. Not to be a choba ko onye ka na onye akaro. Oburu ihe mbia eme. Ana m aka gị nkachazie at the end of the day anọ na akpa gị. What of nka gị online mana aka hungry in pocket. You're right. You're right. Ogbuefi imego Onitsha to Lagos 2 times now. Some of the guys that you exported in the first edition, you did not export them in the second one. I'm wondering whether there are any reasons for that. Then this last one, then you exported some content creators too. And then like I gathered, some did not really do well because stand-up comedy is different from skit making. Yeah. So, and were any reason? Do you have any reason behind your choice of people that you're taking to Lagos? Okay. And then when I say, "Hey, Motago," nade nyalonde banyaka because you but they did not deliver or they were not grateful. Ganiru. Okay. In my air, this thing is business. What you need is what will sell your market. Yes. Onye ọbụla na-eme show na-etinye faces and people who feel that these people is what people will want to come and see. Yes. Ma tọkpọbazianụ ndị mkpọbugo wee bịa. Okay.
and they might know a new market in actually break into. Yes. So you have to be mixing. Experiment. Yes. Emekwa enwe ike nke mmemme next year or next 2 years. Akpọrọkwa m ndị izizi mba ụzọ wee kpọ. Yes. Anyị ejekwa. Yes. Ịghọtago? Yes. And ịma ihe niile bụ the rave of the moment. Yes. Ndị mmadụ chọrọ ịfụ. Like oge a na-achọ ime nke this year. Onwe ndị na-asị mkpọ kedu afịa Mambebe ya Sky B. Because why? No nyanwa bụ the rave of the topic of the moment at that period and made the show. Even AY na-achọ ime show ya enwe onye skyrocket from social media. If you're kpari ozugbo tinye na show ya, we just want to say yeah, bụ afịa gị ka ị na-ele. Yes. So you don't need anything that will be below standard of afịa ị na-ele. You understand? So, and everyone mkpoje in their field, they are good. But maybe they are not good or they have not mastered nkà mkpofaje. Like you said, ụfọdụ ndị content creators mkpoje lufe mere ọfụma. There is a very big difference between content creating and stand-up comedy. Ka ha mụtakwa ya. Ife nji kpọlụfaje bụ ka ngosikwu na another side of comedy. Ihe a na-eme. And again, these are face ndị mmadụ chọrọ ịfụ at that period. As at that time, ihe a bụ face ndị mmadụ chọrọ ịfụ. And I think that some of them ejebedi this kind of show na Ndofa before. Because show Eko Hotel abụrụ ọbụrụ dị anyị na-eme na East. No, ọbụrụ ya. Ha nwaji ọnụ ha kwuo na ha gbagotegodi na stage. Egwele ya. Yeah, stage sọsọ stage lie ha. Stage lili gị. No stage ha ka this whole building. Yes. Ogologo stage. Yes. Ị na-enenezi crowd. Ị mara ebe ị ga-akwụ. So ọ bụrụ egwu achọtaba n'aka. And ọ kụzikwalụ m nwee ihe because of next time. Ọ kụziri m ezigbo ihe because of next time. Ịghọtago? So ọ bụrụ na ndị jebulu izizi na fe mere ọfụma ma ọ na-enwere ihe meenụ no. Ọ business ka anyị na-eme. Ịghọtago? Enwere ndị jebukwala izizi ahụ. Sokwa wee jekwa nke ebu a. You understand? These are people that maybe ya bụ ndị nwelu ife ịchọ. Because everybody now organize show, like every stand-up comedian now organize show. We want to do at least 30 minutes to 45 minutes of you, the convener of the show. You have to crack your jokes. Then the remaining does of fun. If you cannot do up to 1 hour, but the maximum, a professional comedian would do to crack joke. Not 45 minutes, you try. So the remaining hours of fun, the mother, I put as a joke on your banana, yeah, when on the substitution. Kasho wenaga. Yes. So that's it. But my main aim of this Onitsha to Lagos, which na even Nden Emelia do not even recognize it, is one, to sell this town and Onitsha that people thought is filled up with ndori, togri, and dakanaba. Can I go see if we have this talent? Immediately Onitsha to Lagos, because the thing that gave me the breakthrough on social media is main markets. And what is your man? No Alaba can no. Or Nanji Alaba International. When they make Alaba International man. Sometimes a main market man. To show you the difference between the north side and the north side, their mindset and their mentality. The Alaba Gage ambassador. Alaba International. And I'm not in the market. Are you happy? Exactly. That you are insulting and degrading them. Yes, and then degrading Mana ndị Alaba akpọgom sim Ogbuefi na ibubagokwa ndị market. I'm telling you. Do you know that many people are more on main market Onitsha? Jimako Ogbuefi main market, malo main market Onitsha. Non-indigenous. And Agwanomia na Lagos now. This main market man, this Onitsha man. I wonder Amarobu maka main market Onitsha before. Who did it? Ogbuefi. Ogbuefi.
dị ụtọ na ndị be anyị aghọtara ya ha mara ihe anyị na-eme afọ ya na ị na-akparị ha akparị just the way a na-afụ Aisha na Bubu asị ndị couples na-anụsọ ọgụ they don't know that you're using it to teach couples how to live to avoid fighting. Nwaanyị ife imele adịrọ mma nwoke ife imele adịrọ mma na onye butere ọgụ ụnụ na a na-anọ mana a na-afụta from the negative way. Ịghọta gị ekịta every time I complain na ihe ndị comedians na-eme ezege na onye obodo na-eme bụ tọgịrị ka a na-egosi otu ticha famụrụ na ihe a na-eme owu for people to correct that bad image anwa na a na-eme nticha ị na-eticha ọ na-adị mma kwụsịnụ na ya. That is why my comedy, I will say that n'ime anyị bidocha anụ comedy m one of the comedy you watch and learn. Even Landlord Nnewi o Sonny Japan o Ogbuefi Market o Ezinne, those characters I use it to educate and teach. Manima na morals does not sell on social media. It doesn't sell. Morals adele. Oh nonsense nya tigbo zogbo gosi ohi me nka me onya bu ye na ele. But even at that you have to learn from it. You want to go? Yes. So obu na ndị side aya ghọtalụ ihe anyị na-eme ihe the power of ihe anyị na-eme. That's why endorsements normally come from people in Lagos. Nke anyị jelu Lagos, ọ bụrụ Lagos ka the person who kwere Nnewi vola run champagne. Who call the whole comedians and everybody knows courtesy of barrister JK and Nwa Jesus. AKA and Nwa Jesus. Onye no Lagos. Ọ bụ na ndị nọ side ya anụnwa ma value ya na-eme. Endorsements ndị nọ n'ime ahịa ya because ndị nọ n'ime ahịa amụrụ that na business ahịa ị na-eme na shop akwa ahịa ị na-ele na shop na itinye one influencer ihue na that counter ahịa ị na-akụ otu ọ ga-esi spread afa gị. They don't understand the strength of social media. Advert. They don't understand it. Ọ sị o were ego ejizu afịa ọkwụ ofu onye ka o were gị ka ọ na-eme ihe nwa mana ya afụ nọ na Lagos ọkpụ onye nọ East si abịa sign ya dị ambassador deal. So if you na-eke amụ ife onye nọ Lagos chọ ka ọ gaa mụọ wide and far. Onye nọ East dị comfortable with onye si Ọka abịa Ọnịcha ego akwa, onye si Owerri abịa Ọnịcha ego akwa, onye nọ Lagos chọrọ ka ọ na-aba Kotonu, na-aba Niger, na-aba Ghana. Ka o nwee name. Ka o break a boundaries. Ka na-ajụ kedu akwa Sabinus melo advert. Thank you. Kedu ebe a na-ebute ya? Ịghọtago? That is the point. So ọ bụla nwanne m. Kedu how did you meet AY? Kedu ka unu si wee meet? Kedu the road to AY show? That was one of your biggest breakouts. Yeah. Na nke ikpeazụ a. Yeah. You know, making more than 11 million naira on stage. Yeah. Ego before I change ego ka for ego agwụkwana ya akwa 3 years ago ka ya mere ego agwụkwana na biko. How were you able to get where banwo A1 n'ime anywhere he's going now odokpo ga yotago. Yeah. How were you able to do it? Ganiru? Okay, enwere otu ọzọ. Your talents always speak for you. The first person can be do 2 years bido. Although I said it on stage na my first show na Lagos. The first person but I'm Lagos main jibia show na Eko Hotel for the very first time is Funny Bone. Ezigbo mmadụ. Chibundo. And Chineke ga na-agọzi ya. Emebelu m ihe m kwesịrị imeli ya, and nka ya emeli ya. O nwere ya bụ ya ka m na-agwa gị. Nye onye ọbụla platform hapụzia
enwe ndị dọ n'otu anụ ya na-achọ platform ma ahụ n'ịcha to Lagos just ka nyegodi ka okwuo so nyanwa bụ onye kpọọ m bịa Lagos for show ya so mbịa Lagos bịa show ya that time Yomi Casual younger brother AY na nwunye bụ onye Igbo nọ na that show so na-perform onye ọbụla na-amụ eri amụ Yomi si nwunye ke onye everybody dey laugh even the way when they speak Igbo self me I know they hear am but I dey laugh wetin nwunye na interpret ziri ihe nne so nkwuchazie ya jezi kene imonifa na the show tebu Yomi Casual dị otu a so ọkpọ m say I know the hear wetin you dey laugh but my wife you don laugh tire here. I ask am who be this guy wetin dey talk even me wey no dey hear am I come follow dey laugh sef say na him be you ama me say Yomi I say my wife na Igbo so talk I see me introduce so I say I go introduce you to my brother AY after that show ga nje show Ajebo from show AY can see show Funny Bone can see je show Ajebo kikiswe nweta nke Ajebo former MC RMs then je nke Ajebo na nke Ajebo ka nnozi meet Yomi na nke Ajebo ka nno meet zi Yomi AY no na nke Ajebo ka nno meet Lanre okay Lanre Mako nwanne AY so Yomi we onye kpọrọ ya say come watch this guy onenecha am ai mgbadata osim you good no worry I go okay ka na agbadatazi ka AY na abata o say AY baba this guy finish work o say I just dey come and no see your performance na yeah o say Lanre if it's good now carry am now put am for the train now wetin again we dey do na so we dey do am now just like that otu a AY afro the performance so ebe AY nọ no we nenezie my performance fully bo na show yanwa that very event ida Diego mba okay December 2003 abi no December 2002 na Asaba mgbe o me AY 2022 2022 mgbe o me AY live na Asaba AY bụ eji aka ekpọ m na phone okay Lanre we ekpọ m say you go there around we won't do AY live I say even if I get try they cancel am I must send picture send their picture ihe niile a na-eme ma nke Funny Bone ma nke onye anjo nwe na 1 naira onwe do onye si ya ti picture ihe nchodo mụ nwa ji aka m mgbe ihe na-agwa ga adịgokwa m big abụgo m Ogbuefi yes adịgo m big mana eji m aka m ọ ya abụchi ihe nna asị ụmụazị abịa ka akụzie elufa cause there are so many secrets unu amarọ ihe anyị chọrọ ka unu fụ ka unu ya afụ ihe na-eme nda unu amara ya and anyị anọkọtapụta bịa ikwubie maazị na ya na-eme nwere isi ọ bụghị ụmụazị so ihe bend ya down ịmụta ya so mgbe nke Funny Bone mụ ji aka m gbaa flight m kwụ ụgwọ họteelụ m before nke Funny Bone ana m eje shows na Lagos na-alahụ n'oche mgbe ahụ nwụ bụ onye ma m na yeah before a while before Ogbuefi self when ka word just so I go talk so nke Ajebo the same thing mụ na-akwụ ụgwọ hotel gbaa flight mee niile so nke anụnwa nsi Lanre okay na nọ m ya na mma abịa so I now 25th December nje ha lodgere ọdụm so aha ka njechazi ebe a ka AY nọ wee izizi wee kwuo na ọ ya akpọ nje London by the first place o bụ ụzọ kwu na ọ ya akpọ nje London ka ọ na-eme m introduce on stage. This is a guy I've seen. He's doing well. He's good. You will love him. I'm going to put him on our train of going to you when we are going to UK. Otakosi where we may introduce. So look at the show. Make we him mweme. You know. After that shows, elu ebe February. After December, January, February. Phone ring here. Pick here. I say, is this Ogbuefi? I say, yes. I say, my name is AY Ayomako. Ntibe mkpu.
Until me wanna come AY call me for phone, AY call me for phone. I say, this man, calm down. I say, me market man, how you doing now? I say, I'm fine. I say, I don't know if I can put you in my show in AY Life Easter Sunday in Lagos. Are you free? He say, am I free? Over free, they worry you. He say, even if I no free, even if then they bury my papa, I go leave that burial. Come your show. Omuwamo. I say, so how is it going to be? He say, there is no way it's going to be. I'm coming. I say, okay, Lanre go call me, make I send my pictures and all that. Before Lanre, I not my send your picture self. From that day, can be doing very hazard. That day, People are more on Arias jokes. hey. Bad if you need to go to that stage. A man then on a show, why? In my dignitaries in a check, param. I adore a chap, that boy had to watch out for no white, the tutor, nay. So, Sanya, we go to get alone, yeah, and me. If for child, why, yeah, for classic babes, yeah, so that the better boy, so that, get him here. When so many bad comedians have climbed the stage. More than 6 feet. So show Lagos show Eco Hotel BJ in our backstage a whole big name and our backstage not a beg na baba beg na make I climb a beg. Big name you na gwa give big name. I told me just over half I happy maybe will be big names in a comedy industry and our backstage na baba beg. You know why? They understand the value of that platform. Ndị be anyị amadị ihe o platform. Ndị nọ East amara ihe o platform. Enwe nke mkpọ wee je show. Sokwara ndị new skit maker. Mgbe na chat ya up. Osim so how you go be now? Amago ebe ọ na-eje. Say tell me wetin how you want make it be. Osim based on ịmalụgonu now. Ọ chọghị ịkpọ okwu afa. Ọ na ọkpọrọ okwu afa. Ma chat is there mechie m. Because nyanwa understand the value, or more the value of that platform in here. And it's not good to give somebody that does not understand the value of the platform in here. Yes, because you will take it for granted. Yes. You got to go? Yes. So it's better you just leave that person on. Making the dying level. Thank you. About who feel not the comfortable, no more happy about. So, what I see, Lagos. So. Otu ime na-ajụ m otu mụ na AY si ma. So otu aka isi welu wee manụ wee je that AY life that Sunday. That day, something happened. Bamijo nwa Jesus. That man is a man of God. Abịara m sị na egwu na-atụ m. And true, I was very nervous. Egwu na-atụ m. First time in my life, I climbed AY life. Easter Sunday, legendary edition. First time AY fuchom ti na Easter AY life in Easter ego Sunday in ego na cassette enene. First time fuchom officially fuchom tinye m na headliners. Je nene di promo na. Tinye m headliner. The first ever comedian based in the East headline AY show. All them going also headline. Let me know. Nobody. Ebe aka nọ ma na ya bụ ọzọ ego maazị. Ọ bụrụ ya ahụ na-efe ilu mbụ. Ịma na anyị nọ East amụrụ ka ya ha. Anyị nwa pụtachago na ya amụrụ ka ya. Otu ihe nọ kịta ya mbabe mụrụ ka ya. All ndị na outside. Ya gwa ya ka ya. Ichere ndị Yoruba adafụ, ichere ndị Hausa adafụ, ichere adị enene gbama. Ndị nọ n'ụlọ amụrụ value ya. Or I outside because I made you man J Messi eba J Abuja Dawsa na amụ si na ama Ogbuefi J Kano J Sokoto ngosi gị ego a na-abọ m na so ekwezi m post nke m post ya ndị mmadụ ndị ya commit suicide ya commit ekwezi m post zi watch adị m post zi ebe abọlụ m ego m adị m emezi ya because I've gone na ndị nke m post after AY life aha poison mụ now.
ekwe postu m oge ahụ a poison m. After that AY life make 11 million a poison m. I posted it that time. Them mad the no joke. No prank. No prank or something. No prank. Njechakwa second one. Ememu anyam. Nchikpu isi. Ibi video this ebe na I will show you. Nature if Share with us what happened that day. That very day. Okay, so Bamijo one yes. Jesus. So I now call this and ebu na atumo. Osim okay. Na mbialuo. Osim no nwere AY kwa. N'ihe ebido mebe nke gị na Lagos na-ekwu okwu gwee ka amụma o. Ihe ebido mebe show gị na Lagos na-eko hotel anyị na-ekwu okwu AY. AY ọ bụ gịnị? Semi uk akwa ihe sa na ike ama nwana osim ka ruo mo nwe boutique one guy ejelo go him that ife ni na hi that day Bamijo go him ya. We will that day enjoy perform meet yes I know reach kwana same go je may figure you're blessed go and conquer we go stage ah agbagote stage ah joke niile choburu ikwu n'otu otu ame as usual. Every stage comedian will understand this. It's only goal 1 2 3 gbagote kwa ha na anya. Hey, ime no na audience iya nwa ka ebe you don't know. No, isi putazie na stage na-enezi anya. Isi Laura. Hey! Ije nene video a efu na mgbe pụta ajọsọ anụ anwụ ahụ na amụ owo. Ya, ka anwụ anụ wee ebe a esi wee weru. Anwụkwa anụ m anwụ. As God may have it, and as somebody that have been in the game for a very long time, you know, I had to go used to crowd, you know. Bido. I came all the way from, if you look at me by my dress, you know where I'm coming from. I came all the way from the market on it. So ndị Igbo no gasizi ebe a. N'anya Ogbuefi ka anyị na-afe ya. You understand? Ma money ha ma ọnwa ife na leaf vintage ha, obi ha. Ndị Igbo no see around. The only one we are happy that so finally this boy make the real market bagote to level he perform na KY. So they were all excited and happy to see me. So ni ihe so jinjam. Ndo first one oba, ndo second one oba, ndo ya Zubi we man 500k. Onya bido that donation. Allah. Ebe aka ọ nọ rejie. Zubi be the first one that sowed the seed. Yes. Ebe aka ọ nọ bido. And the Zubi ekwe mu Zubi nkwa. And I must surely fulfill it. It's just that no time. Nyanwa ade enwe time. Mu ade enwe time. But Zubi is very busy. All the very busy. He's a very busy man. Till today, Zubi eji ome egwu. Zubi Michael. Mụ na ya na-anọ na Asaba. Ogbuefi nwanne m. Zubi love cha mụ ha Chineke. Zubi bụ onye nyelu m sị mụ na m wet mbịa ka anyị mee film. Na m the good. Film a mme now. Film a mme. Zubi bụ onye so nye m idea sị m bịa mee film before onye nze ama obi. Crystal Touch. Wee kpọọ m kpọzie m onye help my wee mee this film. You understand? So Zubi wee nwa amị ya. As a professional, you have to know how to use every opportunity and moment. Those things in me from immediately Zubi nyelumega amorom ihe mmelu. From that moment, ejom ke isi me ya ke ko si gbata n'isi amorom ya we ruo today. God took over. In fact, God just chief Jamanya mmiri and announced some to Lagos. Because after the show, Punch newspaper bulum, Daily bulum, bloggers bulum. You are the first to do that on AY Live. On AY Live. In the history of Nigerian comedy ever. Everybody bulum. So to akadi things we ebido. So yen dozo name ma yi money ha nye me. I could not tell you no to no yeah na mma no to aka si we won am plan no. Ka ngwa yi money. Mo ka make ka yi money nye mo ko. Onwuro nke plan, onwuro nke mma ka o si eme. Spontaneity. That was how it was going. So what I could remember I was doing was removing my clothes. I now said to myself, do something that will trigger. Make something the extraordinary.
jee na scream kụwa the scream mee something just do something ga-abụ ya wee yipụ akpụkpụ m mgbe imoni nyere 1 million tupu ya nwafuo ijiri enu akwa mgbe yifuo iwọchi ya abụbụ nwa egotere gị that day iwọchi ya mgbe m yipụrụ first akwa m abịa relax ya gatu obere ije before yipụ singlet achọbụọ m iyipụ singlet yes mana ịbịa fụ that the audience is vibing ọ bụrụ ịbago ndọlụ singlet ọ mgbe m dọzi singlet afọ m wee mee ha gbutu mgbe ozugbo afọ m yọpụtara ebe akụ ya ọra wee si imoni 1 million were akpụkpụ nke amaghị ya saịda asị nwa Ọnịcha mbụ m nwanyere nke a saịda amaghị nke saịda asị okofu hapụ iweta ha na ịda so onye ji nke ni were bịa onye nke a were bịa na-asị onye nke a give me na onye nke a na-asị ya give me na emechakwa nnatakwa akpụkpụ nwaanyị ajechara akpụkpụ m na ma apụara ya sara ụlọ akpụkpụ mmadụ go ịmakwa ego na-ego akpụkpụ a na butik Leki ịma ego ha na-ele ihe niile anyị yi that day nwa Jizọs spend roughly 1.3 something ihe niile anyị yi that day nwa Jizọs ezigbo mmadụ 1.3 something akwa niile ma okpu ahụ mkpu ma akwa polo jean na dị akpụkpụ he kitted me oh my brother nwa Jizọs nwanne nwoke even this my last show nwa Jizọs sị m ka anwa anụ ka afọ nye nwa bushu a n'isi jee wejolo onye tiket jee wejolo onye tebụl jee wejolo God will bless him Chineke ga na-agọzi ya you understand enwegasị so many things anyị na-eme n'azụ ahịa dị eti n'ihu akwụkwọ ọ dịrọ necessary ịghọtago nwa Jizọs abụrọkwa onye ya bụ omelu gị ihe ọ chọba ka ike mba onwe ọta ya ma ahụ megolu ndị mmadụ ihe karịrị ụdị ihe ndị a so that's it. ị nwere akọ pụrụ iche ịchọ ka ụwa nọ ị nwere ife dị n'obi ịchọ ikwu gbam ị nwere ife dị omimi ịchọ ka onye ọbụla malụ o nwere akara aka izolo ezo ịchọ ka ụwa fụ na ị nwere passion for bịa na Gbam ka ụwa n'onu iyi ị nwere biznes ịchọ ịkwụnye n'ọkụ o nwere product ịchọ ka o soro na Gbam ịchọ ka ife ị na-ele ife ị na-eme na-aga as viral as Gbam we are here for you contact the number on your screen ka anyị kwụnye ị n'ọkụ ka ịfụ na ọ na-eme Adamaka Gbam is the biggest Igbo interview in the world. Come and find out for yourself. Thank you.